ofu onye rụrụ aka niile a ofu onye rụrụ aka niile a ịtọnụkwa ifu nke a lock up shop ịtọnụkwa ifu nke a open shop open shop onye rụrụ nke a onye rụrụ nke a rụrụ ụzọ a ụzọ akwa rụọ ụzọ a ịgbada kịta o nwekwa nke ọzọ ọ rụrụ ịgbago kịta o nwekwa nke ọzọ ọ rụrụ ịgbagokwa o nwere nke ọzọ ọ rụrụ oke ọfụ ụzọ ọrụba chenu ajegoro na vileji ya bụ Eziọra onwezi ụzọ ihe adara ọfụ na ya ebe a Eziọra vileji kere onye a na-ekwu maka ya dị ọzọ ya gwara m onye a na-ekwu maka ya bụ Chief Kenneth Ifekodo agbara nze Onyekachukwu ife ọzọ obodo ife ọzọ obodo onye a na-ekwu maka ya afa kara ife the CEO Diamond Leads Limited onye a na-ekwu maka ya Ichie Nneto Ọrazurike Ugo ọzọ obodo ya the nyewanwe Genesis fast food the worldwide yes onye a so na ndị ọzọ obodo ji eme ọnụ na-enye scholarship ndị sigoro n'aka agụ akwụkwọ gaa mahadum pụtacha nweta aka ọrụ na-arụ ụfọdụ ka ọ na-etinye n'ọrụ onye nwarụ oge nke Peter Obi ịma na ọkwa aka nye nwa tiri mkpu Peter Obi wee maka ya wee bịa rụọ ilo niile so na ịma na onye nwere mmadụ ka o nwere ego onye iduru ikwu ekwu na jos Peter Obi bịa rụọ ọrụ m ilo bịa rụọ ilo a ife mmadụ ruru oge a bụrụ ụsa ebe a Udechukwu road Udechukwu road unu n'anya na akpara ya mgba ebe Chukwu kwara ala mgba and aka mere azụ mgbakọ ọkwa aka mere azụ mgbakọ ọ mmadụ ruru ilo a ka ụmụnne ghara ịda nkwutankwụ na nkwutankwụ ndị ọbụla na-eme nke ha mana nke ọzọ bụrụ ka ngwazi ụlọ yes so ka ngwazi ụlọ ọzọ bụrụ na-eme ọfụma yes ọzọ bụrụ na-eme ọfụma ya village ụzọ akịta bụ when you enter this place odoga dị batago na arena my village ụmụeze ka m si kịta na nke ikpeazụ ama akwa so ebe a na-abụ na village anyị tata na-efu na-etu aka ọ dị anụ mmadụ na-eme ya ihe na-eme iwebatakwa aka nke gị dị ka ndị bụ n'ofu ya ndị Igbo na Tano anyị na-ekwu maka Chief Kenneth Ifekodo agbara nze Onyekachukwu ife ọzọ obodo kere ife CEO Diamond Leads Limited ọ rụrụ afịa ọ rụkasịrị ụzọ ọ na-eke ọgaranya obi dị ọcha na-eke moto na-eke machine na-eke ife eji akwọ ife na-eke deep freezer na-eke keke trọk nke trọk ya nke eji ebu ife ọ na-eke ọ na onye ji unu eme ọgọ ka ọ bụ na-emekwa youth empowerment ndị youth obodo ka ọ na-enye ha aka ka ọ fụ na onye ọ na-akwụ jiri ụkwụ ya kwụrụ o jikwa akpa rice eme ọgọ akpa rice ka o ji eme ọgọ bịa fụrụ maka ọga bishọp kele onye na-ekwukwa ka ezi maka onye a na-ekwu maka ya Chief Tony Unigwe ọnwa na ọzọ bụ ọnwa na-eti eti ịma na ọnwa nwere nke adịghị eti eti ọnwa na-eti eti a sịrị ngo nke bụ na-adịghị eti ọnwa nke ọzọ nke bụ na-adịghị eti kelee ndị ọzọ ka anyị gbapụ ya ọsọ ka anyị kwuo maka Christian Maduka Obiekunye the director Grand Valley Hotel etu o nwere n'ọzọ bụ nke o nwere na Abuja karịrị investment ya anyị na-ekwukwa mmadụ dịka Ichie Ide John Ude Agbara bụ mayor na Aba nnukwute ọgaranya so anyị na-ekwu maka Emeka Aniekwe Chief Emeka Aniekwe afọ nwe Echetanna onye ife ukwu na ọzọ obodo ọ rụrụ ilo rụọ briji were ọkụ ọrịa aka na-enye scholarship a na-ekwu maka Nneto Ọrazurike Ichie Nneto Ọrazurike Ugo ọzọ obodo ọ na-enye scholarship nye nwe onye nke ọ na-eme
adịghị afụ onye ọbịa ịmanụ nata na ọbịa alụka anonymous onye enyere ndị mmadụ aka n'ụzọ pụrụ iche mana ịma mma oke ndị aka na-ekwu n'ụlọ kasị na onye a chọrọ ka a kpaa afịa yes onye nwe fast food a na-akpọ Genesis okay the popular one enwere na Port Harcourt headquarter dị na Port Harcourt Genesis headquarter fast food headquarter ka gọvanọ Amechi si tikpọra mgbe a na-akụkọsị ụlọ na GRA na Port Harcourt maka ụdị ife ọ rụrụ n'aka ọnwa afọ ọzọ ụbụrụ kedu ndị anyị na-ekwu maka ya ọgbapụ ya ọsọ anyị eje fụ mmadụ ka anyị ekwuo maka mmadụ dịka Chief Anthony Elodu Mmụọ na Nza ngwere gbaka Arịọjị yes o ji moto eme ọgọ o ji meshin eme ọgọ ọ nata etu a amarụ na ife ga-eme o ji efi eme ọgọ ọzọ gburu nwere mmadụ so ịgbapụ ya ọsọ anyị eje kwuo maka onye ka anyị na-ekwu maka High Chief Christian Oruche Nwachukwu na Amoroji 1 Nwachukwu na Amoroji gburugburu so Chineke na Amoroji the chairman the national chairman Unique Club of Nigeria Ozubulu nye nwa na-ekpokọta ha and na ndị a na-enye aka the club na-enye aka ma ife gbasara security Ozubulu ha fụrụ na ha na-afụ na Ozubulu ama so na ndị na-agharịpụ Ozubulu dị nsọnụ Ozubulu amaka ihe ekwu one ghara one anyị na-ekwu maka John Udeagbara Ichie Ide Ude Jugo na Ozubulu onye nwa mayor na Aba ọ rụkwuru iro nke ya kedu ndị anyị na-ekwu anyị agbapụ ya ya kwuo maka Charles Egwu na Nza Amara Eze na Nza Ozubulu the immediate past former chairman na Lagos branch ODU Ozubulu Development Union onye nwa nke ịhụ na ọ na-eso na-ewelite afọ Ozubulu kedu ndị ọzọ anyị gbapụ ya ọsọ anyị ekwuo maka mmadụ dịka Luke Osielo ọ bụ Ogbuefi Omife Jideofor o ji ọkụ eme ọgụ o ji mmiri ọ gbapụrụ mmiri kere ụmụnna ya anyị ekwuo maka Chief Ambrose Enenchukwu ndị Ozubulu erikena Chief Ambrose Enenchukwu ọnwụ onye jikwa mmiri wee na-eme ọgụ gbapụrụ ụmụnna ya mmiri a na-akpọ ya ife a na-etu Eze Ifeọma na Ozubulu anyị agbapụ anyị ekwuo maka Chukwu nọ nso Osielo Chief Chukwu nọ nso Osielo Chinyere Ude nke mbụ na Ozubulu onye ife obodo na ndị ahụ ndị na-asịsị rụọ họrọ arụọ owepụta ego tinye so fada eche na onye nke ewetara mbanụ a sị na onwere ego gbadoro obodo were aka wee si na akpa kwụ ụgwọ hai ọkwụnụ mana ayaka anyị nwere ego nwee mfụ onye egwu ayaka enwere ego King of Africa the King of Africa highlight bụ Chief Chikozie Obunike ayaka Ozubulu unu makwa na onye Ozubulu ka ọ bụ King of High Life in Africa yes award enyere enyenụ award enyere eze egwu ịbịakwuo na Ozubulu anyị nwere ndị echichi mmadụ na Ozubulu nwere ndị echichi yes Archbishop Jude Okolo Papa Pronuncio onye ọzọ ọ n'obodo ndị ọcha etu esi nwee Papa representative ambassador ka ọ bụ onye Ozubulu nwee bishop n'obodo akwa bishop Uzuukwu onye Egbom Ozubulu adị ekwuzi maka Monsignor Reverend Fathers na Sisters mmadụ karịrị ịbịa na ndị n'ife a na-akpọ Nollywood unu makwu na eze ndị ara bụ onye Ozubulu Zubi Michael ọ na-amara na nwa afọ Ozubulu na ịla njubi Igbo nwa na onwe m ịghọtago unu makwu na Rita Nzelu ma living in bondage Tina na living in bondage onye Ozubulu nwa afọ Ozubulu onye Ozubulu ịmakwa ka kpụwa ndị Nollywood stars anyị nwere na Ozubulu anyị erika
Akachukwu ha enwe ndị na-ekunite n'ọzọ obodo anyị nwere ife niile onye ahụ n'ọzọ obodo nwere bụ nwee mfụ arịa ama aka nọ ọzọ obodo asọka kedu maka ndị na-achịkọwa obodo the national president ọzọ obodo development union bụ chief injinia Chris Ononuju agbara nze Ezudokwe o so na ndị a na-ekwu ọha wụ nyawu chief security nyawu n'obodo dị mma nyawu na-achịkọwa obodo aka nara aka kedu onye ọzọ anyị na-ekwu maka ya ọzọ obodo nwere mmadụ the immediate past national president ọzọ obodo development union onye ka a na-ekwu maka ya Honorable Peter Uzokwe dịka udo na ọzọ obodo the honorable member representing House of Reps representing Nnewi North, Nnewi South and the Ekwusigo local government onye ọzọ obodo ka ọ anyị nọ ebe niile anyị nwekwuru mmadụ dịka prọfesọ Emeka Udegbunam ịmarụ na akara anyị nwee ndị gụrụ akwụkwọ achọghị m ịkpọ anyị emecha a ga-akpọ ọkụ nwe monasịrị ebe a anyị nwere monasịrị na ọzọ obodo nwere monasịrị ọzọ obodo na-eje ụka kedu ndị a na-akpọ ka m kpọọ n'immediate the former local government chairman bụ Chief Sir Jude Mbegbu ọzụrụ obodo agbara nze Odera kedukwa onye ọzọ a na-ekwu anyị na-ekwu maka Chief Collins Mbegbu nwanne ya nwoke sokwu emelite eze ụmụ okorobịa ọ na-enyere ndị yut aka ọ na-enye aka ọka nkụ onye nna agwa gị ife a onye nwa ka a na-akpọ agbara nze amụrụ amụ n'ọzọ obodo amụrụ amụ kuru n'ụzọ anyị ka kwuo maka Chief Donald Uzoeto agbara nze Chinamara Oji Donatel celebrity agbara nze celebrity agbara nze ifu ya nọ ọ bụrụ na o nwetara taata ọgwọtọka ya agwọtọ ọ ji ego emerụ mmadụ arụ ọ bụrụ na ọ nwetara nke ya nweta ya unu owe ego etu a ife ntie onye a unu owe ego o nwere ọdụ eji eri ego ọ na-eri ego onye ndị niile a na-akpọ ọzọ bụrụ ma akpụcha ha ntata ka m na-akpọrọ ka mkpọ ebe ike gwụrụ m kama m ikolapsụ ederekwa ya mgbe ọzọ ka m kpọọ mmadụ dịka Chief Augustine Mmụọka agbara nze Ugwumba ọkwụọtọ Ekene Eze na ọzọ obodo yes agbara nze eze Ugwumba anyị na-ekwu maka Rear Admiral Nnamdi Anthony Nnamdi ndị adịmere akwakọ ndị amị ha na-enwekwa ukwu nnukwu ma ndị amị anyị nwere nwa ọzọ obodo ji aga na force yes na anyị na-ekwu maka Christy Ray nwaanyị gbasiri ike na-eme ife Okoye Christy Ray Okoye kedu onye ọzọ anyị ka anyị kpọpụ ya ọsọ anyị ekwuwe maka Chief Chigozie Anagwu so ife ndị na ihe na-arụrụ ife agbara nze Ugosinachi Ọsụọfịa nke mbụ na ọzọ obodo ha anyị na-ekele onye ọ rụrụ ilo segba iro usoro na ndị onye maka na-asị ndị ọsọ ọfịs ha n'ọfịs gobe dị iru adị aga ka ọ sụrụ sụọ surikọ igote aka na abụ ọ bụrụ na Chukwu gbakpara mgba ka anyị kpọpụ ya ọsọ ekele ebe anyị na-ejekwa ka anyị jee mitie mmadụ dị ka mmadụ akarịa ife a na-ekwu ka a na-eme mmadụ akarịa ife niile a na-akpọ afa maka ndị na-awa ọchị anyị bụ ndị ọzọ bụrụ ji biri yes because ọ bụrụkwa na enwe na onwe ndị na-anata ụlọ because those people a na-akpọ afa ọ bụrụ that their presence is not felt in this community ọ nwere ka ya resi na-akpọ ha afa kedu ihe nwere onye ncheta kịta o nwere ile isi na ya gbafe etesiri ike so erigo atọ Onyeka road onye rụrụ ya bụ atọ n'onwe atọ Onyeka onye a rụrụ ilu ahụ anyị nwere ọzọ obodo nwere ndị aya gọọmenti abịarọ ọzọ obodo achọ dị mmanụ ndị nwere ego bilonias nwere ego be anyị onye efu nọ ụzọ ụmụnne ya si aga dọọzi mma o were aka buru ego buba so ịrachikwa m na ụzọ niile a na-arụgasị ife niile a connecting road niile a bụ ndị niile na-arụgasị ife niile a ha nwa na-arụ ya ndị mmadụ individuals ndị ọzọ obodo kedu ndị a na-ekwu maka ya anyị akpọgidogoro
kedu ka m na-esi akpọ hai okay so kedu ife na-agwa ndị ọzọ bụ maka na ekwucha agwakwa fa maka ha na-ege gị ntị ha ga-afụ gị gwakwa ma ndị na-anata ụlọ ma ndị na-anata ụlọ ma ndị chọrọ ime ma ndị na-emebere biko na ụmụnna m Igbo niile akachasị ụmụ Ọzụbụrụ na tanụ bịa dozibe Ọzụbụrụ unu fụrụ ndị akpọsịrị ị na-arụ ụka ya na-ama aka Ọzụbụ nwere mmadụ nwee ego ọ bụrụ onye inwe ego o nwere onye enwe ego mana ọma nwe mmadụ o nwere ife bụ inwe mmadụ anyị nwere ndị gụrụ akwụkwọ dịka m si wee kwu nwee ndị ụka na ịbịa n'ụka ịchọ ndị fọs anyị nwere ịchọ ndị Nollywood anyị ndị Ọzụbụrụ nwere obi eji eri ego Ọzụbụrụ nwere obi eji ego kedu ka ife a na-ekwu maka ya na Ọzụbụrụ so na ife m na-ekwu ụwụ lekwanụ nwa afọ ụnụ bụ Ambassador Steve aha n'ọnụ eke Ngada eji nwa ya arịpụta mụbụ Ngada ji arịpụta ji nwa ya arịpụta ụnụ hapụzikwe m Chukwu kesiri m ike mee m arụsie m ike abịa onye ọwụna ji Chukwu wee fibe ise Chukwu nke ndụ fibe ise Chukwu adịghị agharịpụ ya. So if we go and celebrate 25 years anniversary, that is silver jubilee. Onye ọbụla na-azụ ahịa ma ọ na-emere wedding mesịa ịnọgide n'ife niile na ọ na-aga ị na-agba mbọ o ruo 25 years is a blessing. Ana mmadụ na-asọpọtụ ibe ya ka emee ya. So kịta anyị bịa ka ọ na-ekwu ya. So ọ na-akpọ ndị Ọzụbụrụ nwere ife ha nọ n'oyibo nọ ife na-eme karị ofe onye ga-emenwe ya eme ife ọ dịka asị ọ mmadụ kedu ka ife yi ife maka obodo si na-emewe ndị ọzọ na ọbụrụ ọzọ nke ahụ so ife mụ ha na-arịọ ọrụ maka na ihe anyị na-eme kịta bụ ha bụ ife debere anyị ọha bụ the legends bidoro n'ọba n'iru akwụkwọ before anyị so ka anyị sọpọtụ ya ka o mee this silver jubilee what I mean the silver jubilee okay yes silver jubilee in Nollywood 31st December so ndị ọzọ ndọrọ okwu n'ume nwere anyị akwadoro ego n'ike ebe a Udechukwu Road Udechukwu Road unu n'anya na akpara ya mgba ebe Chukwu kwara ala mgba and aka mere azụ mgbakọ ọkwa aka mere azụ mgbakọ ọ mmadụ ruru ilu a ka ụmụnne ghara ịda nkwutankwu na nkwutankwu afọ onye anyị na-ekwu maka Ichie Ide John Udeagbara Ichie Udejugo Mayor of Aba, yes, Mayor of Aba. Take his own Mayor of Aba. Yes, one Anambra ka eme Mayor na Aba, na Abia State. Take his own onye a na-ekwu gwere ife ọ na-eme. Ife Governor Abia State na-echara anya mee Mayor. Ịghọtago? So na onye a na-ekwu ife o mere eme afụrụ anya ka nke afọ anya. Okay. Idejugo n'onwe ya. Yes. Ichie John Udeagbara. Nyanwa rụrụ ụzọ a free of charge. Onye na-etinye aka a na-amụ aka. Nke ọ na-eme afụrụ anya karịrị nke a. Anaghị ekwu okwu maka scholarship, anaghị ekwu okwu maka ife dị iche iche. Ọ na-arụ ụmụ unu, o ji ụmụ unu eme ọgọ. O so na ndị na-akwalite agamnihu Ọzụbụrụ. Anyị na-enwe aṅụrị ụmụ Ọzụbụrụ sịrị gụ jide ka iji maka na onye eji ka o ji ahụ ịma na ọma eme merụ gawa ọrụ na ọwụ mana ọwụrụ iyi merụ gawa n'ife ọma ị na-eme yes agụọ gị ọwụrụ iyi Ide ịghọtago so before akpọ gị Ide ma ife mere ada kpọrọ Ide ndị o rutere ụlọ ị na-aghọta kịta so Ide bụ ife jasị mmadụ ndị Igbo sị gị onye abịa Ide bụ onye Chukwu gọziri n'ego ife dị n'aka so Ide ka ọ bụ ọrụ obodo ụlọ anyị na-edugara ya bụ the legend ọ na-akọrọ anyị ọsọ anyị na Creative Lord TV ife ha na-eme ka Ọzụbụrụ nwee mmadụ yes ọ bụrụ anyị gosi ya anyị ka anyị etidere ya ọ bụ the legend n'onwe anyị sị ya mana ọ bụrụ ọkọsa anyị bịa onye ọdịza anyị ji ife niile so anyị bidobedi maka Ọzụbụrụ nwee ife ji kwụrụ ife karịrị kịta ka ụtụ kịta ka ụtụtụ anụberu kokoroko ụnọ one ka ị gụtara
Okay, it's already come on off back at nothing spoiled. You know, if you're my no cheat go. I don't cheat them. These people na mumu. I do 4 house content they say now one I do. You smart oh. I don't cheat them. If I also reading. Hey, I cannot cross over. I'll go to Name. I cannot over. Unanya on a full bino. No super ni Ronine, unga chuku tela lamba. Okonyo boku. Dan lele nga chuku tela la ngwa. Eba ino kitabu. Nanke ichie. Neto orazurike. Ugo Ozoboro. Yeah. The Nyawanwe Genesis fast food. Wow. The worldwide. Oh Nyawanwe. Ina anu maka Genesis. Oh Nyawanwe ba. Onye Ozoboro eba. Onye Ozoboro nwannam. Maka na owo onye mara eme ọbụrụ nwannam. Mana ị mara eme ọbụrụ nwanne go. The nwannam dị iche na nwanne. So na ndị Ozoboro je eme ọnụ. Ugo Ozoboro. Ọ na-enye scholarship. O nwere ndị na-eme nke afọ n'anya, nwee ndị na-eme n'okpuru achọrọ ka akpọọ ya afa. Anonymous. Ọkwa ma na ọ dị adị. Onye a so na ndị Ozoboro ji eme ọnụ na-enye scholarship. Ndị sigoro n'aka agụ akwụkwọ gaa mahadum. Pụtacha nweta aka ọrụ na-arụ. Ụfọdụ ka ọ na-etinye n'ọrụ. Onye nwarụ oge nke Peter Obi. Ma na ọkwa aka. Nye nwa tiri mkpu Peter Obi wee maka ya wee bịa rụọ ilo niile. So na na onye nwere mmadụ ka o nwere ego. Onye iduru ikwu ekwu na just Peter Obi bịa rụọ ọrụ m ilo. Bịa rụọ ilo a. Ife mmadụ ruru oge abụrụ ụsa. Ekwe. Na ihe ahụ nwekwara ebe ọ ga-ebujekwa anyị. Yes. Ọ bụrụkwa n'ọnụ. Ọ bụrụ n'ọnụ na na enyi mụ na ga. Aka ebekwa aka. N'enu ka efu. Ife aka na kịta ọ na-erute ozugbo ụgwọ ife niile na ndị o tinyere n'ọrụ. Ife n'ezie mmadụ onye o tinyere n'ọrụ na Genesis fast food ma Genesis cinema nke dị na Port Harcourt. Ahụ Genesis umewe na Port Harcourt US na GRA ebe ọ rụrụ Genesis nke headquarter ya. Ka mgbe oge gọvanọ Amaechi, former governor of Rivers State, a na-etikpọsi ụlọ elu ebe ahụ afụ ụdị ọ rụrụ. A na-etikpọsi fence ọsị onye akpakọ na fence ya aka. Okay, sọsọ fence ka afụrụ ụjọ atụba like ọsị. That is onye akpa n'aka. So anyị na-ekene ọra na eze na-asị ụnụ na Ozoboro amaka. Ozoboro nwere ebu nwee mfụ. Nyenwa tinyere ma street light niile a. Nyenwa unu n'anya ịbata ebe a n'abalị. Ya mmadụ nọ village. Ụlọ nwere ọzọkwa village. Anyị nwere village. Ọkwa GRA ka ebe ahụ GRA na. Wow, this is Igbo village for you, man. Ozoboro amaka. Ozoboro dị ụsọ. Ị na-aghọta ije. Ị chọrọ ịgbata. Hey, Ozoboro. Ọgaranya dị mma omume. Oliver dịka kwesịrị. Ọgaranya bụ omume. Ọkwa ma Ozoboro na-eme ọgaranya. Ozoboro na-enwe ego, rie ego, were obi aṅụrị na-eri ego. Negonu n'anya n'ilu a. Negonu n'ilu a. N'ezie street light ebe niile. Ịma onye anyị na-ekwu maka ya. Ezigbote nwa afọ Ozoboro. Ọdụ ka Ozoboro ube nna gị. Ọdụ ka Ozoboro ube nna gị. Onye ka ekwu na ọdụ ka Ozoboro. Ọ dịkwa ka ọgụ ahapụkwa gị ma nazi be nna gị. Onye anyị na-ekwu maka ya bụ Chief Emeka Anekwe, eze omu ife ukwu, afọ nwa echeta nna na Ozoboro, former chairman, youth chairman Ozoboro, bụrụkwa current chairman Umueze community. Yes, amakwa Ozoboro. O nwere alụfe niile na Umueze. Ọkwa ka efu. Ọ ọgaranya na-eri ego, ya mmadụ re. I say, don't worry. Don't worry. All the areas, don't worry.
ị na-ekere ọsọ don't worry chukwu ya akwụ ụgwọ chukwu ga-akwụ m ụgwọ ekenere m biko ọ ife chukwu dunyere nka m na-eme nyanwa rụrụ ya pụkwa isi aka ndị isi aka ekpe ruo briji tinye nyanwa na-arụ ebe a na ọnyanwa ebe a wee ebe ọ pụta ọ ya apụta obi dịka omenala wee dị ife obi n'obi arụ ebe a dị egwu anyị na-anya fụ na ụzọ adịgo oredi ọkụ adị ife niile ezugo ezu ụmụ ya na nke ikpeazụ a ị chọrọ ka ọ wụrụ bụ ụnụ ị ga-abịa chi ya ọzọ anyị nọ n'ọbụla vileji Anambra State n'Igbo village ka anyị nọ. So the reason why we are showing you all those things to tell you that our people are doing massively well. Yes. Even upon all the deny and the government are denying us, but single-handedly, individually. Especially Ozoboro. Especially Ozoboro. Yes. Ndị ọzọ bụrụ na-arụkwa mana ọ bụrụ maka na gị na chọọ ka mana gọvanọ Anambra ji Ozoboro eme ọnụ. Yes, jee jụọ sọrọ udo solution. Ekwukwala ka ndị ụmụ ahụhụ nọ n'ife a. Ike ụmụ ahụhụ wee mee ka esekwa. Onye bịakwute m eke nye nwa adọkpọ. Ndị ọkụ ji awa nwa n'ife a ọ bụ jes na-esekwa. N'ebe ejekwara na nne ya nyere nne ya. Ndị ọrụ ukwu achọrọ m ịbanye. Ụnụ alaka na mụ na mba. Biko. Ha nwere ebe ụnụ na-eje m ala ekere. Ụnụ ala ekere mba niile a ụnụ na-akpọ ọgbara m okirikiri andị mụ na ha ahụ gbadọghị. Ụnụ emerela ka ọ bụ na mba. Dịka uche m ụdị akwụkwọ ifuru ụnụ na-achọ ịlapụta m. Ụnụ alapụta m. Ndị ọbụla na-eme nke ha mana nke ọzọ bụrụ ka m gwazie ụnụ. Yes. So ka m gwazie ụnụ. Ozoboro na-eme ọfụma. Yes, Ozoboro na-eme ọfụma. Ya village. Ụzọ akịta bụ when you enter this place odoga dị batago na arena my village. Ụmụeze ka m si kịta na nke ikpeazụ ama nkwa. So ebe a na-abụ na village anyị tata na-anya fụ na-etu aka ọ dị ana mmadụ na-eme ya ihe na-eme iwebatakwa aka nke gị dị ka ndị bụ n'ofu ya n'afọ ndị Igbo na Tano ka ụnụ developụ ebe ọnụ ndị Fulani abịa kpakọrọ obodo. Okay. Nza onye rubere iro na Ozoboro amaka. Ozoboro dị ụsọ. Chere ego dị ọgbọ ọbụla Ozoboro amaka Ozoboro dị ụsọ maka gịnịzi ọdụ ka wuru onye Ozoboro ọbụrụkwa na ị na-ewukwo mmadụ anya ọkụ ebe ahụ mbụ sịrị gị abụrụ onye Ozoboro n'ezienụ m ha nwa afọ Ozoboro ana m enwe aṅụrị na abụghị onye Ozoboro amaka. Yes, son of the soil nọ ebe a. So anyị si ka anyị bịakwa anyị ka na-aga njem anyị. Ebe anyị nọ kịta unu na-anya n'afọ afịa ọkọ development ofu onye rụrụ aka niile a ịtọnụkwa ifu nke a lock of shop ịtọnụkwa ifu nke a open shop onye lụrụ nke a rụrụ ụzọ a ịgbada kịta o nwekwa nke ọzọ ọ rụrụ ịgbago kịta o nwekwa nke ọzọ ọ rụrụ ịgbagokwa o nwere nke ọzọ ọ rụrụ. Oke ọfụ ụzọ ọrụba chenụ ajegoro na vileji ya bụ Eziọra onwezi ụzọ ihe darọpụ na ya ebe a Eziọra vileji pere onye a na-ekwu maka ya dị onye a na-ekwu maka ya bụ Chief Kenneth Ifekodo agbara nze onye kachukwu Ife Ozoboro onye a na-ekwu maka ya the CEO Diamond Leads Limited onye a na-ekwu maka ya ọgaranya na-eri ego obi a na-atọ ya ụtọ onye ọ bụ founder nya founder ọgaranya onye a na-produce ndị na-eri ego nya na-produce ibe anyị na-eme n'Ozoboro competition onye kwu na ibe na-eme omekwa nke ya solution usoro udo His Excellency
ji Ọzụbụrụ eme ọnụ ebe a nụ ka gọvanọ bịara wee kwuo okwu wee too Ọzụbụrụ bido n'ebe ọ nọ ị na-anya ifu na ife ilu ọ rụrụ akarịka o ji unu eme ọgọ o ji moto eme ọgọ ọ na-ebunye moto o ji meshin eme ọgọ o ji keke trọk eme ọgọ o nwere ife o jiri eme youth empowerment ọ nọ ya o mekata ọkpọkọwa ndị youth kere ife ị chọrọ imenụ emekata oke ma ife eji akwọ ife njin eji akwọ ife ọ na-eke ụmụ nwaanyị ọ na-eke friji deep freezer ọ na-eke ma meshin ọ kwubube m ya mbụ ife ọ na-eke ọ gbata ya n'obi ome ọ gbatara ya chukwu si ya mee ome ọ dịghị n'anya n'azụ mmadụ adụkwana ya ọdụ na ọ dị eme ụdị ife adụkwa mma nọ kata jụọ ya kedu ife motivate ịdị na-eme ofe maka nkwe ndị ji ego na-ada like ime ife ihe ama na ndị Ọzụbụrụ na-efe Chukwudo ndụ ọ ife na-akpata ndị Ọzụbụrụ ji nwee mmụọ dị etu a maka onye ọbụla na-efe Chukwudo ndụ ọ na-emenu ọ ka mma inwe ego na-emesapụ aka ọzọ na-abịa a na-eri ego were nwayọ a na-eri ego ọzọ a na-abịa a na-eri akụ a na-abịa ọ ife Ọzụbụrụ nwere ọ bụ ebe anyị nọ ị na-anya ife ụzọ a ụzọ nke nkwọ arụkwara ya arụ ụzọ a rụrụ ị na-anya ife na arụrụ ọkụ onye rụrụ ụzọ a bụ High Chief Christian Oruche yes Nwachukwu na Amara Oji gburugburu Chineke afakarị Nwachukwu na Amara Oji the national chairman Unique Club onye ahụ national chairman Unique Club a na-ahụdụ n'Ọzụbụrụ ndị mere ka anyị biri n'Ọzụbụrụ uda na-achị ndị na-eweta sikere ife anyị emere Ọzụbụrụ ndị klọb a onye nwa chairman national chairman Unique Club onye nwa rụrụ ilu a wee sị ndị na-agụ ụzọ ama ndị na-agụ ụzọ ama prọpọtọ ndị Ọzụbụrụ a na-adịkwa ete ị na-anya okwu m ịfụ na okwu m enwe prọpọtọ ọzọ okwukwe ha ejeghị ije Ọzụbụrụ ije tata white ka anyị ọkwa white ka anyị anyị bụ igosi ụnụ etu Ọzụbụrụ si edo white ka anyị yi ụnụ fụrụ etu m ọ na ilo ka anyị na-agba n'okolota ebe Chukwu kwara ala mgba ọkwa onye na-arụ ọ na-eti ihe n'anya ịfụ na Nwachukwu na Amara Oji tiri street light gbada ọkwa aka nri na aka ekpe bụrụkwa ndị one side aka nri na aka ekpe idekwu anya ịfụ na akpara nzi ife ka odo ọ na-ekegbu street light ọbọdụ sọsọ dị ilu a Ọzụbụrụ niile ọ na-eke okelu onwe mgbe ọ chịpụtara ya 100 ka Ọzụbụrụ niile ọdụ ka ndị a na ụzọ ha si aba gbara ọchịchị ọchịpụtakwa ọzọ ke street light so nwere ọzọ ebe gbara ọchịchị n'obodo a n'abalị Ọzụbụrụ bụ ife abịago Ọzụbụrụ bụ ife abịago na Ọzụbụrụ bụ nwere ebu nwee mpụ na Ọzụbụrụ nwere udo nwee agamnilu ọ na-amasị gị so o nwere onye m chọrọ ikwu maka ya bụ onye mbụ na mbụ na Ọzụbụrụ ụwa niile ji maka ya mara Ọzụbụrụ onye ka a na-ekwu na ya maka ya late Ichie Jerome Udoji nunugo maka afọ an economist ọ maka ya ka a ji kwu Jerome Udoji award ọ be nna ya dị ife a village ya dị ife a sọbụrụ taa ka ego bidoro n'obodo a ọ bụrụ taa ọ na-enye scholarship nyenwa ịgbago kịta ife onye nwa onye izi rụrụ ụlọ ụka oji ụlọ ụka eme ọgọ n'obodo a oji họl eme ọgọ oji ụlọ akwụkwọ eme ọgọ n'Ọzụbụrụ ọ Jerome Udoji let Jerome Udoji oji ụlọ eme ọgọ nwere ụdị ojiro onye nwa gosiri ụmụ okorobịa na-etolite etolo ka esi eri ego akụrụ ụlọ onye nwa bụ onye kwupụtara kwuru si na Ọzụbụrụ ga-enwe lokal gọọmenti anyị kwupụta nye nwa gbachie onye nwa nyere aka ewetara anyị lokal gọọmenti agara gbachi ụzọ 1 n'Ọzụbụrụ yes let Jerome Udoji onye nwa so ife na-ekwu bụ legends ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ a na-agụpụtara igwe Ozuọha igwe Ozuọha yes ọ bụ igwe ka ọ bụrụ igwe ndị ọzọ mba echichi echiri igwe Ozuọha maka imegide ife n'obodo a etizie gị igwe Ozuọha because ọ kpatazi Ozuọha yes ife karị ị na-aghọta so n'Ọzụbụrụ ka anyị na-egosi unu n'ihe ndị obodo kwuru ife ọka nkụ ama akpọba afa mana ife mere bụ na ka anyị jekwuo udo dị ka m gwakwa unu anyị gbatakwuo n'otu vileji a enwekwara onye ọzọ rụrụ ilo ruo street light
o ji unu eme ọgụ. Onye a na-ekwu maka ya maka bụ Chief Injinia Nọbat Agwụncha ofu dike n'Ọzụbụrụ. Chief Injinia Nọbat Agwụncha ofu dike n'Ọzụbụrụ. O sokwuru nri ilo na ndịda ebe a rụọrọ ụmụnna ya ilo, tinye street light, were unu na-eme ọgụ. Anyị nwere mmadụ n'Ọzụbụrụ. Ife karịrị. Anyị nwere mmadụ karịrị. Ọgaranya ka nkụ. Yes, anyị nwere mmadụ Ọzụbụrụ. Ọ dị ka awụrụ onye Ọzụbụrụ. Oh my God, ife karịrị.